Hello beautiful people, welcome back to our channel. This video you're about to watch was made by Uwazurike, and he gave a coded message to Igbo. Honestly, I would like us to listen to him. He had a lot to say. Look at it from a different perspective. Don't be too quick to judge Nnamdi Kanu. Don't also be too quick to judge Chief Uwazurike. I suggest that you should listen to him. He's said quite a lot, although he made mention of referendum and all that. But there's some silent points he mentioned that every right-thinking Igbo person, an average Igbo person, should actually look into it and really deliberate on it. Let's listen to the video fully. I think in the 6th or 7th minute, there's some silent points he mentioned that we should listen to. Let's go ahead and listen to the video. Then let's put in the comment section what's your take on this, please. Social media, mana all we have put anya. Unu ihe mere na mbọsị gara aga n'Owerri mana South East ke ka nke Owerri abịara Ope Correctional Center prison ebe ndị atụrụ nga na-anọ. Mgbe ihe a mere, ọtụtụ ndị mmadụ pụtara na-asị na ọ bụ IPOB, ọ bụ ESN, ọ bụ unknown gunmen, a na-ebo ya Nnamdi Kanu. Mana enwere ka ọ bịa rụzie Igbo bụ Igbo aghọta ebe a na-aga. Tutu ihe eme, some governors ụmụnna ya pụtago si bụ na IPOB ọ bụ Nnamdi Kanu, ọ bụ nke a mee nke a. Mana mgbe o ruru onye ọbụla apụtasị na ọ bụrụ ozi Nnamdi Kanu, mụnwa esolu ọkpọ ihe ọjọọ niile Nnamdi Kanu mere m n'ụwa a, mpụtasị ọ bụrụ ya nwa. Ọhịa ka onye ọbụla kwesịrị ịnọtụ jụọ kedu ihe mere ihe dị otu a. The whole South-East governors, within few hours, they change here. Ihe ha na-ekwubusi na ọ bụrụ ọzọ na ọ bụ bandits, na ọ bụrụ IPOB, ọ bụrụ ESN, na ọ bụrụ Nnamdi Kanu, na ọ bụ bandits. Enwe onye nọkọta jọsi kee ụdị mgbanwe agbanwe, maka na ọ bụ ọtụtụ n'ime unu ma ihe na-abịa. Na interview ndị mụ na BBC kwuru, unu esi alụ ya ka ọkụ ebe ahụ, mana nke ha ka unu fụrụ ọtụtụ n'ime na ama ha many embassy officials kpọrọ m. Ọnwụ ihe ndị a ka a kwesịrị na-ekwu. Unu ama embassy officials wụ na-ekpọrọ m jụọ m ebumnobi m na ihe mere n'Owerri. Ma gwa na ọ bụrụ Nnamdi Kanu, na ọ bụrụ ESN, ọ bụrụ IPOB, maka ha ma ebe ha na-aga. Nigeria ma ebe ha na-aga. Unu ihe mere n'Odi, unu ihe mere na Zakibiam, ihe a ka a na-achọ ikechi ikekọta wee kpochapụ ala Igbo. Mana kekwa ha na-eme n'ebe onye si ya na-azọ ndị Igbo ndụ pụtazi si na ala Igbo ga-adị ka Somalia. Ke ha na-ekwuzi ọ chọrọ ka ala Igbo dị ka Somalia, ma ya amakwe ka ala Igbo dị ka Somalia. Ọ ya akpatalụ ma ọwụ ya mel ma ọwụ ya mel, asọ ọwụ ya mel ya, maka anyị chọrọ ka ala Igbo dị ka Somalia. Ala Igbo dị ka Somalia, kekwa ndị ga-ebizi n'ala Igbo ma na Biafra ọ bụ. Unu ọhụnugo ebe ọ na-abụ igbu onye amị, ofu onye pụta asọ onye ọgburu no ESN, egbu onye police ọsị na onye ọgburu, anọta ọsịsị na ọwa unknown soldiers, unknown gunmen, na-eprezi ha na ekpere ha ekpere on social media. Iche na-agbachi ego nkịtị, na nkịtị ahụ agbachigo nkịtị ọma. Anaghị achọ collaboration ka ata ya ọpụsị na ọgụ maka abịa kpochapụ ndị Igbo. anyị sị na ọ gaghị eme
ama mmadụ ole n'ime unu mbọsị aha ndị embassy officials kpọrọ jụọ anyị na Owerri na Igbo mana ha kpọrọ m ịmara nke anyị mara nke ọzọ oke one ịma ka ịma ndị pụta ha na-ekwu mana ihe unu ga-aghọta bụ onye nọ n'ime ọhịa ka eche tutu echie m ijele ndị Igbo enwere iyi m ṅụrụ na mma kwanwu ọbara onye Igbo ọbụla ma mma nọ ebe a na-akpa nkata ịkwanwu ọbara onye Igbo ọbụla na-agbaghewere ihe ọjọọ niile Nnamdi Kanu mere m a sị ka egbuo ya taa m ga-apụtasị aga egbu ya enwe ihe o mere maka na ọnọdụ m dịka ijele ndị Igbo ihe ọgwụ na o mere m nọ m n'obi mana ama apụta taa sị na a ga-egbu ya m sị ka egbuo ya maka na o mere m ihe ọjọọ mba m ga-afụ ya dịka onye Igbo m ṅụrụ iyi na m ga-protect ndị anụwa na-eme ihe a ọnụngo mme na-asịkwa ESN na-asị IPOB asịrọ abịara igbu ndị Igbo ọ bụ ụsụ ụmụaka ga-egburu ihe mere na odi ụlọ afọ ya kpochapụ odi ndị gburu ndị police ma ndị amị adịghị mmadụ one abịa kpochapụ the whole town Ghana Zakibia made the same thing ọ ya ka anyị na-asụ ka onye na-ekwu okwu ya ma ihe ọ na-ekwu onye na-eche eche ya ma ihe ọ na-eche ọ bụrụ na anọkọta ndị niile na-akparị na-akpụ iyi pụtara chigha asụsụ mba na ọwa ụgwụ nwa ọ bara nwanne ka eji na-ekwu ya maka na o metụ n'anya o mee n'imi blood is thicker than water. On that strength ka m chịkwa na-asị na ESN nọ na ịntanetị social media mana unu chọrọ ka m sị ESN bụ ha na-egbu isi ndị amị na ndị polisi ha nọ na Ebonyi nọrọ ebe niile ha wụ 100 million ọ bụrụ na ha na-egbu isi ndị amị na ndị polisi ka ọ na emere unu kwere na ọ bụ unu egbuola ndị amị ole dị otu a ha gaala to heaven chukwu ekpele ha ikpe unu che na Naijiria nụcha ya ha agbachie nkịtị mana enwe ndị a na-asọ enwe ha na-asọ confirmation a ka anyị na-achọghị inye ka abịa kpochapụ ha n'Igbo Nigeria notwithstanding na Nnamdi Kanu nọ Germany ma nọ London ma na America Nigeria nwere extradition treaty with all these countries ọwụ na ha chọrọ tata na ị ga-abata Nigeria today ha bata application enweghị ọzọ no matter it's there already ihe ọzọ unu ga-aghọta bụ ihe niile unu na-eme the intelligence akọvasiala ihe niile mụ nọ dị 10 unu dị 1 billion ma unu gburu mmadụ ma nke unu mere ma nke unu na-eme unu kwere na ọwụ unu mere intelligence akọvachala ya unu nwụ na ama ha ma ndị police na ndị amị ma ebe niile unu nọ na-agwa ya unu azụ onye gbakwa Igbo ka m na-asụ ha ma ebe niile unu nọ ma ebe a na-eme training ma ebe a na-agwọ ọgwụ ma ebe a na-eme nka ha ma ha jọs gbachie nkịtị mana n'ebe a sị na achọzi ime ala Igbo ka ọ dị ka Somalia unu ma na onye na-ekwu na ya chọrọ ime ala Igbo ka ọ dị ka Somalia ihe o bu n'obi ma ọ wụ Igbo ka ọ na-azọ nke a kịta anyị unu abanyeziri bank robbery nke abanyere ụnyaahụ bank robbery nsogbu anọ unu jisi ike mana enwe ka a ga-eji megide ọsọmpi ya taa arụ mana mgbe mmiri a ga-ezo ndị ga-anwụ n'ụkwa ndị Igbo mana ịnọ iche si onye si ya ga-eme ala Igbo dị ka Somalia ọ ihe ọma ọ iche ọma ka ọ na-echere ndị Igbo
I have nothing against you, Nnamdi Kanu. More about Taragama, your capacity. I'm a I know your capacity. I know your capacity. Dika na ekwu gebe. Dike ana ekwu na-eme. Ile nke bụ apụta egbuo mmadụ anywhere. Ọgwụ na ọgwụ nwaburu, kepụtasị na ọgwụ nwaburu. Ka ihe chọrọ, more than ihe gbasara ndị amị na ndị polisi egbuo gesi na ọgwụ nwaburu. Ịchọ ka abịa kpochapụ ndị Igbo. And ndị niile a na-apụta na social media, inye ha obere ego ha na-ede ihe ọ sọrọ ha na social media. A na-eche echiche si, kedu ebe anyị na-aga? Kedu ihe anyị chọrọ? Okwu Biafra eti ego ya n'akụkụ. Ha na-ekwuzi okwu Biafra. Onye na-egbu mmadụ na-egbu chọrọ ka enwee Somalia ọ Biafra ka ọ na-ekwu okwu ya. Ha na-ekwuzi okwu unknown gunmen na ESN. Ugbu a ozi unknown DSS. Mana ọ bụrụ ya, ọ ka esi enweta ya. Abịagodu taa si na achọrọ inwe referendum maka Biafra. Unu ama nweta 10% of that in that referendum. I bet with my life. You can never get it without the elite. The elites decide, they determine how it goes. Believe it or leave it. Unless a moral name. Unless you were a student of political science, you check in Nama, cover the possible. All high got people. I know Kuku Biafra. The name of Biafra name. Only Kamdi. I know Padoma Conifer. Me, on one of the other kind of Conifer, Tanzania. I can Gawana by now. On Maka, almost Tanzanian president, as the any some grace. Oh, Biafra Kaijaga. Yeah. Yeah, class suit. It seems complete. I Jaga. Oh, Biafra Kaijaga. Manunu Biaune were Biafra. Not for a chance. So, name ESN unknown government. This and that. A big in America. Kahina cho Biafra can do. Through unknown government, unknown DSS, ESN. Oh, Bruna, eziokwu nature, peace na Igbo, security na Igbo. Ị ga finance we ya, ESN or the mmadụ ole ka ị ga-ejiwu secure security na Igbo. Assuming you nwere 10 million. Keki ese nyewu hanni. Keki ese akwụkwọ nwa. Keki ese goro ha egbe. Keki ese gotara ha ụgbọala. Ebe ka ha ga-ebi. Mana ndị governors ga-emewu ya maka ha na-receive allocation every month from Abuja. They can sustain it. But go on sustain we ya. All here kpatara m ji sị na m support for governors. Maka how ndị nwe the legitimacy imewu ya, the capacity imewu ya, the finance imewu ya, inwero ya, ige mewu ya. Asịgo na aga m eweta 5,000 people to help. Kwa wetekwa 5,000 people, ọ bụrụ 10. Enye ya ndị governors. Ọ bụrụ ịchọrọ dama ndị Igbo. Onye ọnwụ na-agawa hapụrụ ndị governors ọbụta men ha ga-anọ. Mana ịchọrọ ka ọ bụrụ gụnwa. Ka a na-etogo n'ụwa niile as a leader of the whole planet Earth. Okay, cool. The answer is capital no. Okay, cool. If potentially you get bonya. Ibusi onye obuna. Gineme. If potentially threat no one. Makana, onye anyị si na ị ga-egwu ma ka o si wee kwadobe. At this age nọ now 62 to 63. Iche na ihe ga na-atụ Uwazurike egwu taa bụ ọnwụ. Tutu m ebido ihe gbasara Biafra 1999. Amago m na nga nwụọ timely date.
assign go me and I'm going one time leader. They won't go to an garden to water. Manachuku dom do water. So if somebody put a snake boom, it makes me laugh. Mahatma Gandhi was assassinated. Mahatma Gandhi at the age of 77. Kendi Buri on the Baha, the Hindus, his tribe. Kendi Boya now may allow Pakistan to go. Hindus Choroka, Britain Hapo Hakahala were independent, but I talk about Pakistan win independence. If not consider. So if Gandhi could die out of assassination or through assassination, why can't I die through assassination too? You won't hear me, no to me. So don't threaten me. And the guy may would yourself. Makamam capacity, I'm a boo Uwazurike. Or Chukuke boom. Boom, I went to capacity boo even anybody. Unless or Chuku see Agebonia. Him na Gwandi Bobo. He need an emema called him Mandi. Manandi Bogejaka cheke, onye choro timma, or onye choro Somalia and Igbo. Onye choro security from Igbo. Onye choro Somalia, choro Kobo Yamwa. A show no choro, Somalia Abata, Ajuna Hopu, Somalia Abata, a Buono Bona. Manoga mayo to her. Ndundi Bokai Nazo. Only one name may on the Pacharania. More non soldiers, more non policemen, more non DSS. The reckoning day will come. Mina gaze on Boga, Ma. We know when I can say, hey, ask what I'm